Ụmụ̀nnē m, ọ̀ baghị urù mmadụ̀ ịnọ̀ na-ànwụ gbachi nkịtị ọrịa na-ememina gị. Ngwa nee, m gwàrà gị na enweghị ihe anyị na-enweghị ọgwụ ya. Kedu ihe na-eme gị? Kedu ihe na-eri gị nri n'ahụ? Ọ wụ pile? Ọ wụ staphylococcus? Afọ one ọ sọrọ ya wụrụ? Ọ wụ fallopian tube blockage or fibroid, cyst menstruation, arthritis, cough, low sperm count, quick ejaculation, weak erection? Kedu ife ọnwụ na-eme gị? Kpọkene Adamazi, chat ya Adamazi na WhatsApp 080 39 32 20 35 ka enye gị ọgwụ ị ga-aṅụ ka ị nwere onwe gị.